Onye PG Umueri bụ Chief John Metchie akpajego choje onye omeje Nollywood bụ Maazị Amechi Muonago n'ụlọ ọgwụ Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi bụ ebe a na-elekọta anya. Chief Metchie nke nọchitere anya bụ onye enyemaka ya pụrụ iche Maazị Joshua Wina chere n'iru nwoke anụwa ihe onyinye dị iche iche na ọkpụrụkpụ ego iji wee nyere ya aka n'oge nyanya. Queen Anigbogo ga-akọlụ gị aka n'isi. Onye ahụ na-eme ejije nke bụ onye obosi n'okpuru ọchịchị Idemmili North nke Anambra Steeti bụ onye nọgoro n'ụlọ ọgwụ ihe karịrị ọnwa 4 nke ekwukwara na ọ na-arịa ọrịa umeju na nke onye akụkụ ahụ ya kpọnwụkwara akpọnwụ wee bụkwara onye nwere ọnya n'ahụ ya n'ihi oke ndina anị. Mgbe ọ na-egosi ya ihe ndị o jiri wee bịa, onye ji ọkwa President General nke obodo Umueri kwukwara na mgbe ọbụla ọ na-enene ejije Maazị Muonago mere na ọ na-enye ya obi ụtọ nke ọ kwenyekwara na ọ na-enyekwa ọtụtụ ndị Naịjirịa obi ụtọ. O kwukwara na nyanwa bụ Chief Metchie bụ onye nyere ndị mmadụ aka wee kwukwa na Maazị Muonago ga-abụkwa onye ga-eritekwa uru na enyemaka ahụ ọ na-enyere ndị mmadụ. Chief Metchie gbakwara onye ahụ na-arịa ọrịa ume wee gwakwa ya ka ọ tụkwasị Chineke obi, onye bụ onye na-agwọ ọrịa. N'okwu ya, Maazị Muonago kọwara njem ahụ dịka ihe obi ebere nke si n'obi onye dị mma wee pụta wee kelekwa onye ji ọkwa President General nke Umueri ekele n'agbanyeghị ọnọdụ ihe mgbu ọ nọ n'ime ya. Maazị Muonago bụkwa onye ya na ndị bịakwutere ya nwere mkparịta ụka makwa njakịrị dị iche iche. Nwunye ya bụkwa Oriakụ Chidiogo Muonago nke nọ n'akụkụ ya na-eleta ya kọwara ihe di ya na-agabiga n'ọrịa ahụ wee kwukwa na ọ ga-amasị ya na ọ bụ na eburu di ya gaa mba ofesi ka e wee nye ọgwụgwọ nke kachasị mma. Ọ yọkwara ndị ezigbo mmadụ niile nọ n'obodo Naijiria na gọọmenti ka ha gbatara ha ọsọ enyemaka. Njem ahụ bịara n'isi njedebe mgbe ekpere Maazị Muonago ekpere na ndị ọzọ niile na-arịa ọrịa na ụlọ ọgwụ ahụ. Queen Anigbogo, akụkọ ụwa ABS.